Kule ku TV onye na-akpọ ịba akwa ka ya eji wee bido nke tata ngwa nwata nwaanyị kedu ibe na-eme gị onwe ajọ mmụọ bịa na nlọ n'abalị na-akwa m iko ọkwa m kwuru ekwu ndị ụwa mana chekwala ibe iji wee na-ebe akwa bụ na ịkwara iko na nlọ ya nne abụrụ na m ụkọchukwu bịaka ntị ka m kpelele ya ekpele mana ka njuke na-ele mgbe ị na-alalụ ụla apụ ole ka iyi wee na-alalụ ụla awedakwa iko na nlọ ịda n'obi atị m mgbe ị na-alalụ ụla apụ ole ka iyi eji wedakwa iko na nlọ eyiro m akwa ifugo ya ifugo ya eti m eyiri akwa ịgbọtọ wee na-alalụ ụla wee na-eseduzi innocent spirit na-akpagharịrị onwe ya ka iche na spirit niile na-akpagharị onwe na ncha wụrụ m gbara ọtọ na-etinye ụmụ mmụọ na-akpagharị onwe na ọnwụnwa ịfụkwa ajọ mmụọ ekotere ọgọdọ ekotere ya nke ọwa na-akpọwa ajọ mmụọ pọpọrọ m ezi ka m karịa ụka ndị ụwa ndị Facebook biko like ya na peji anyị ndị YouTube biko subscribe anyị biko subscribe anyị ngwa ka emechaa na Look.